Ọ nga ahụ ka those useless idiot ji kọpịrị ya, jede ya na Bible. Edere ya na pyramid, almost big, all the pyramid nọ na Egypt. So Moses ya hụ na a mụrụ Moses in Egypt, Moses would have known. Akara ịkụziri na Moses 42 laws of Ma'at, because ọ ihe Pharaoh so na-agụ before installation or before death. So it means that idiot Moses and the God never existed. Achọrọ m ka ije study the quotes of the king of Belgium in 1885, ihe o kwuru. Achọrọ m ka ije study ya the quotes of Pope Leo the 10th. Ọ sị that this mate of Christ emene ha abụọ ọgaranya na this efu akụkọ efulefu ha kọrọ emene ha egbu ozu, na that is a myth. That means ihe ihe 419. Finally, achọrọ m ka ije google King James.